Information nweta na bụ na Jpac and the other Igbo content creators na ha mee meeting, mecha meeting, raise ego ediwejete petition against Ogechi Njaka. So oge nweta the information amụburu m. Jpac, let me advise you as a brother. If ego niile aha unu tụkọtara ihe iwede that petition, I'm advising you were that money jee bido nwunye business. Were that money jee bido nwunye business. Ego aha ya efu efu. Ego niile unu tụkọtara nwunye jide petition against Ogechi Njaka. Nwanne ego aha ya efu efu. Ọgụ anyị na-anọ bụ ọgụ, a war between Jpac and one ministry. Jpac, you can't fight that ministry. That ministry zoro n'azụ Ogechi Njaka. Ị na-afụ iru Ogechi Njaka na Ogechi Njaka na-agbasa war, but that particular ministry na-eruzu Ogechi Njaka agbasa war. You can't fight them. The ministry worth billions of naira. Ọ bụrụ 1 naira unu na-enweta na content creating ka ihe eji wede gbaso that particular ministry war. Were that money unu tụtara were eji ebido nwunye gị business. Ife a na-eme na is like a revenge to ife imelu ndị mmadụ. Ide petition against Ogechi Njaka. Ndị niile gbasa war na Facebook bido de petition. Ịmaka na ya agbafu n'obodo a. Ịma mmadụ onye ịgbasa war, ịma mmadụ onye drag, ịma mmadụ onye igburu their image. Ọ maka na ha chọrọ ikwu okwu. Ife a na-eme na is like a revenge. Ọnọdụ ka ndị kwuru okwu si no, what you sow is what you reap. Ọ ihe na-eme gị ha. I'm advising you as a brother. Ọ bụrụ na ịchọ ka this saga end ya, ọ bụrụ na ịchọ ka Ogechi Njaka kwụsị ịkwa afa gị, ọ kwụsị ikwu anything about you and your family, jee your that evangelist. O nwere evangelist imejọrọ. Your that evangelist. O nwere one particular businessman na-alụkọ with that evangelist, and that businessman na-ele bitters. And then that businessman nwere obere issue, ịpụta na social media drag ya. Ihe Ogechi Njaka, your that businessman, if all this saga end there, these two people are the one fighting you, not Ogechi Njaka. Ogechi Njaka is like a mask. Behind that mask, you have two people now fighting. The owner of that ministry and that businessman, Nele Peters from Ebony State, a drag. These are the two people that is fighting you, not Ogechi Njaka. You don't have any problem with Ogechi Njaka. All this in Ogechi Njaka, all how one agwe and so instead of you, Jpac, Ijeburu, Egoni non tokotara, 1 naira on tokotara, did the petition, can we Ogechi Njaka from Chicago, whatever, is here to Koguma. Instead of you waste that money, when they will that money, if you don't with your business, we don't need alcohol because joblessness may so. Will they be doing with your business? And I'm advising you as a brother.